ụmụrụ nze m ọzọ na ntinu na-asị gị na asị na nwakatọ ntị na ana ọnụ ụka danda. Ụmụrụ nze m ọzọ ekene m ụnụ na kunu si anọnyere m, kunu si enye m akara ịhụnanya, kunu si edekwa ihe ide wee na-atụsara m ozi. Ana m ekenye ụnụ maka nnọnye ụnụ na nkwado ụnụ. Biko, our WhatsApp group ga-adị ready by tomorrow. By tomorrow. Biko, ọ bụrụ na ịbata ebe ahụ bụrụ ebe a na-akọ ihe na-enweghị isi, mana for now sọsọ m bụ admin ga na-enye nkụzi ebe ahụ. Ihe inwe bụ gerebe egerebe, ọ bụzie na ịchọzọ ịjụ ajụjụ nweziri ike kpọọ m n'ekwentị, nwee ihe ị ga-ajụ ma inwe ike mee gịnị jụọ m. Mana ya chọrọ m onye pụta ebe ahụ na-akọ ka o si wee sọ ya. Naanị ndị kpakọrọ isi ọnụ na ndị ma ihe bụ ndị m chọrọ ebe a. Biko na eji m aha Chineke dị n'igwe na-ayọ unu. Biko ka anyị gaa n'ubi onye, biko ka anyị kọọ n'ubi onye anyị bịa. Ihe m nwere ịkọwa taa, okwu m na-ejere maka ụmụ agbọghọ anyị ma ụmụ okorobịa ndị na-akwado ịba n'ọkwa alụmalụ, ndị na-asị na pastọ jikwara gwa ha, ma ọ bụ na a gbara n'afa na onye a bụ nwunye gị, ma ọ bụ eji wee kpughere m njikwa wee fụ na nrọ, ụchasịa ntị gị ike. Asụrọkwa m na onyinye amara adịrọ. Onyinye amara dị. Enwere ike igosi mmadụ ihe na nrọ, enwere ike igosi mmadụ ihe nke ndị oyibo kpọrọ trans, ya mmadụ mee ka uru ebuchara mmadụ enwe ihe egosiri mmadụ. Mana ọ bụ naanị ndị nwere onyinye amara nwee ike ịkọwatanwu ihe egosiri ha. Mana tutu ịghọta ihe ndị a, kaba arụ ya Chineke ka onye gị ihe a na-akpọ spirit of discernment, ya ọ bụrụ na egosi gị nwee ike chekwata ya, nwee ike kọwaa ya nke ọma. Maka asịrọ m na onyinye amara adịrọ. Mana Igbo be anyị na-atụ n'ilu na-asị gị na atakata nkịta ya tagburu a na-ataba gị na ọkụkọ kpara ajọ ọrị. Ọ na-abịa ihe mwute na ihe mgbagwoju anya na ọtụtụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-achịba n'ọkwa alụmdi na nwunye anaghị ejezi ajụ ada anazi ọha ajụjụ na ọha uche. Achọrọ m ịgwa gị na ị ga-ewere ihe gbasatara wee kpughere ma pastọ gị sịrị gị were ya nwafuo na ajọ ya. Nke ahụ ga-abụ ihe ikpeazụ. Anyị bụ ndị Igbo. Ọ bụrụ na okorobịa jee na be nwa agbọghọbịa ọ fụrụ n'anya kụọ aka nke a kpọrọ introduction, ihe ga-esochi ya bụ ọ bụrụ na ọ gwacha nne na nna nke nwaanyị, ihe nne na nna nke nwaanyị ga-agwazi ha nwa bụ ndị ọgọ na ọ ga-agwada bụ ha lụọ ọha ajụjụ ka ha nwala gị na ọha uche. Ọdụ ụzọ ihe ịtọ bụ ihe bụ iwu na a na-ajụ ese. Nke ize bụ gịnị? Ara ọ dị n'agbụrụ ha. Gekwe m ntị maka ndị sị I will conquer it through prayer. Ị ga-ebu agha through prayer, mana adịkwa na nzuzu. Ị gaghị agwọkwa ara tọrọ gị. Ị gaghị agwọ ara tọrọ gị. Ara ọ dị n'agbụrụ ha. Nke ịbụọ bụ gịnị? Akwụkwọ ọ dị n'agbụrụ ha. Nke ịtọ a na-ajụkwa isi. Agbụrụ ọ bụ agbụrụ ọnwụ ike dị. Agbụrụ ọ bụ agbụrụ nne ha na-achị nna ha, nya nwaanyị na-achị ezinụlọ. Nna mee ka okwu ịnụ ka nke nwaanyị si cheregodo mpike chukwu cheregodo. Ụfọdụ n'ime unu a na-egosicha unu ihe a ma unu jee rọshọ, mana uche unu anaghị ekwe achịkpata. Unu na-enejere ara na ike anya mara ejikarịrị ihe eche n'ọbụ. Ị ga-adịkwa nkwadobe ịlụ agha? Biko, ihe a na-egosi gị ụfọdụ ka a na-egosi sta buru ya n'obe ọtụmadị gị nwa bụ nwa agbọghọbịa nwoke. Nwaanyị anaghị enwe ofu di. Enwe ike dị mmadụ saa na-abịara otu nwaanyị di. O nwere ike iwejere pastọ gị ka ọ kpee ekpere, ọ sị gị sobe onye a. O nwere ike ọ bụrụ staa onye a ka ọfụ. Onenekwazi ime onye ahụ enwere ihe a na-akpọ short life. Ụfọdụ ga-abịa ịjụ m na ka m si mara na Bible say he has satisfied us with short life. Enwere ndị bụ ọgbanje, ndị bụ ọgbanuke, ndị nwere ajọ ọgbụgba ndụ tutu ha abịa ụwa ịmarị ata. Ndị chọpụtara ụdị a, ndị nne na nna ha na-akọ ka na-akpọ nwa ha jee for deliverance, ekewapụ ha ya. Ndị adị ejekwa ụka na-ejekwa arụ ha, kewapụ ha na ndị uke, ndị nne na nna ha na-eme ọdịnala. Ụchasie ntị gị ike na mara ejikarịrị ihe eche na ọ bụ. Enwere ezinụlọ ama na nwaanyị na-ebu nne ha buru papa ha. Ịbatakwa ebe ahụ fụkwa na ụmụnna ụmụ nwaanyị anụ n'ezinụlọ abụkwa ha nwa na-enye di ha nni. Ị kwesịghị ịma na enwere big question mark dị ebe ahụ. Na-ana ọha ajụjụ na ọha uche, very important. Na pastọ sị gị ma ọ na-asị gị jebe na ọ bụ onye a,
ijiri aka gị dawu ihe fụrụ iwerụ physical ese ka a na-ekwu debe ịgba afa gị ahụ n'akụkụ na nke a bụzi finally ma ọ bụzie na ị na-agba afa ma ọ bụ na ị na-eje ụka ihe m na-agwa gị bụ pure okorobịa ma ọ bụ agbọghọbịa m chọrọ ịbaba kedu ka ezinụlọ a dị enwere ezinụlọ arụ na-ekwe eme gị nwa na onwe gị bụ nke nwaanyị ị na-ajụkwa nke nwoke a na-ajụ maka ụfọdụ n'ime ụlọ ada ajụ esi ụnụ mana ọ nọfọrọ onwe unu n'obodo atọrọ nke a kpọrọ township anụbana di na nwunye within a year 2 years onye ọbụla egosibe ihe ọ bụ ọzọ mmadụ ịbụ a virgin amaka no is a very glorious thing a na-celebrate ya celebrate mgbe gboo in fact ịbụrụ a virgin no your husband will respect you mana ịbụrụ a virgin with aja agwa ịgbara ụka na omume ihe nje ekwe na maka kesi nji n'aka na ọ bụ na nne na nna gị azụọ gị jee zuo onwe gị na agwa very important jee zuo onwe gị ọzọ bụrụ ụmụ nwoke be anyị ndị anọ obodo oyibo nọ mba ofesi ị nwere ike isikwa na Facebook fọ mmadụ ma mmadụ asị gị na onye dị otu a na-asị gị na onye dị otu ọ pụtaghịrị ịma njeju ese a na-eje unye eje achọrọ m ịgwa gị na ọ bụrụ na ịba na alụmalụ di na nwunye bido nwebe nsogbu gị nwebụ nwoke ka ọ na-aka ehit ọfụma maka na gịnị nwe nwaanyị bụ shock absorber ọ ya na-ewute ya mana nwoke o nwee ike ịghasara gị tụrụ oge off balance ịma ghọta ihe ị na-eme ihe achịkọta kabarụ jụọ ese ọfụma onye na-eje nụ ọtụtụ abaala na alụmalụ taa jide akara aka akpụọ isi ejina maka na ọ na-ahụ ga amụ na ifre ya na ọ mara mma na o nwee shape o nwere mgbe ọ bụ na o nwere ego na ọ na-agbụ no kedu agwa onye ahụ kedu ka onye a dị ọtụtụ etigo n'aka ndị amụma ndị abụghị ndị amụma si na asị m jebe na onye a gịnị mechaa mee when I talk with experience jiri ihe mere onye ọzọ mụrụ ihe nrọ ọbụla mmadụ nwere ike dị na-abịara gị wee na-ekpe ekpere na-asị Chineke gosi m onye bụ dị n'ime mmadụ na-aba ma ọ bụ ịtọ inwe ike ịnọ na nrọ fụ ebe ị na-ebi onye ahụ mmanya etetezi esi na ọdị I laugh ekwuru m ya yesterday mee live video jee gụọ 2 Kings chapter 22 ka efe ihe mere ebe a gbachara ha aba afasi ya jebe na oyi emeri 400 prophets different na-ekwu ofu okwu ihe nje agwa gị bụ na ị nwere ike iji ofu ebe jee ebe 10 asị gị gị gaba na ezi dị ma na ezi adịrị ọ bụrụ na nọọsọsọ onye amụma Maịka bụ onye Chineke kpughere nke bụ eziokwu biko debe agwa gị na amụma abụlas jegodu physical questionnaire zachagodo ajụjụ ndị ahụ bifo iwee baba tutu iwee baba alụmalụ enwere onye ị ga-arụ kịta ojide ihe ị kọrọ gbariere gị overnight nwee nwoke ị ga-anụ ojidekwa ihe mere ghasarụ gị overnight social media ifo bụ fake life jurie ọ dị wike na-asị gị na ya n'obodo oyibo ya nọ nta mana ya nọ Lagos ebe a ka ọ nọ room ofoni don't be adịna faster than your leg jee nyocha ọfụma gwa ebe obi go onye anọdụgodu mba ofesi gị na-ekwe no problem mgbe ịbata were mgbe ahụ ọ nọ mba ofesi jee village ha jee na-ajụ ajụjụ na-anọ ọha ajụjụ na-anọ ọha uche oyiye bụ alụmalụ ndị gboo na-eme ya ada amacha bifo ịba marriage ụfọdụ akara aka ekpugo isi maka ezinụlọ ebe ha bara enwere ọtụtụ ụmụ nwoke n'ọfụma bara family keta efu na nwunye gị na-akọntrol ọgọ gị nwoke ị nọkwa ebe a ikwu isi ichefuo na ịnụ nwa na ọgọ gị nwaanyị ya chọkwa ọ na-akọntrol nwa gị ihe m na-agwa gị bụ ihe m na-agwa gị life mgbe di m nke m nọ ndụ ngoro ishula enwe my mother mụrụ m bụ agata anya adịọra adaba ụzọ adadosoro onye mụ na di m na-ekwu okwu ahụ ọ batakwa n'ebe a ị na-ekwekwa sị gị shut up ịbụ onye ara my mother amago m ụra n'ihu di m ishu mma na ọdị m chọrọ m kọmụ okpu oghe ụra ahụ nwere ike iji iwe kwopụ pụọ
ọ dapụzi ya ọ nabazi osi ogom bịa drop ọ bazie moto osi ogom mana ije o nwekwa ka ọ dị ọ ka a responsible mother si eme kọma emecha ọsị gị nwa m hapụkwa m na nwaanyị ada akọchi ihe ọfụrụ na di na ya nwa mepekwa ọnụ kọrọ gị mgbe nya na nna unu bi ọ ka marriage si adị ọ da atọcha ụtọ mana ọ tọkwa onu o ka esi ebi asọrọkwa nwoke na-eti nwaanyị ihe di gị bido tibe gị ihe pack and go ka abago na domestic violence ya anyị na-ekwu bụ nyocha bife ba na ebe ịnụ mmadụ chọpụta na nne na nna nke nwoke afọ ọga na biko hapụ that marriage ị ga-enwe na tapisi ebe a ị ga-agbagide battle till you oh my god I don't want to go deeper biko ka ọ sị gị na onye a bụ di gị onene kpara ya na-enene buru ibu nwaanyị adịghị enwe ofu di maka ndị sị na enwere Chineke kere ogege ụmụ nwaanyị onye juru kịta na-ekwu ụmụ nwaanyị si kparachi everywhere ụmụ nwoke ebe ka afọrọ ha ụmụ nwoke ndị egburu egbu ndị nọ mba ofesi mmadụ onye kedu nwoke ọ na-aghọta ihe a na-akọ asụrọkwa na marriage amaka o maka ndị ya sị na human help ịsịkwa na man no help antiro onwe gị gị nwa na-eji egote didolin wee na-arụ onwe gị ị na-ahapụ na ya nụ raa onwe gị na marriage na-atọ ụtọ mana kaba ahụ jụọ ese ọfụma tutu ịba ọzọ bụrụ ndị a nwere okechi ụfọdụ ụmụ agbọbịa nwere okechi ndị nwere okechi ya na-eme eme ị nwere great destiny na ọ gị emeri gị ọbụrụ ọgala iwe na-eche nwoke bụ venza ruo ụlọ until you go chela taya isi ibe gị amagharị ijuba ha akara aka gị ihe o kwuru na di e nwere ụmụ nwaanyị edere n'ọha nwa ịbata ego esuwa ọ dị adị obido ụta chespes na soma bon great enwe ndị edere na ha ga-anụ ọgaranya weda ma ha chọrọ ya ma ha achọghị ya ọ dị n'akara gị ọ dịgo mmadụ anọchite ya nwee soma bon great soma achieve it gị ga-eji aka gị wee achieve ya kpata ya jee jụọ onwe gị ese na onwe gị ọfụma tutu ịba ọ dịkwana ka ọha nọ n'Igbo mụrụ nze m ọzọ daalụ